ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS bụ ndị gara n'ihu wee nata onyinye nkwanye ugwu kachasị mma dịka igwe redio kachasị mma wee na-alụ ọlụ ma bụrụkwazị na agba ihe mmemme nke anọ n'ime ya wee nye onyinye nkwanye ugwu dị iche iche nke achịkọbara n'ime Anambra site n'aka otu Association of Digital Media Corps Advocates ADMCA. Onye nta akụkọ anyị bụ Joseph Egbocha ga-ewetara gị akụkọ a. Ndị ahụ gbakọrọ ebe ahụ ka onye chọpụtara AMIA ya na onye bụkwa National President nke ADMCA Dọkịta Harris Chuma Odele kọwara na AMIA bụ nke na-agbado anya n'ịkwanyite atụmatụ nke na-akwado ejije n'ihe gbasara ihe mmepụta nakwa nzirikọta ozi na Anambra nakwa obodo anyị bụ Nigeria. Ọ kọwakwara na dịka a na-agba mbọ ịlụso ozi asị nakwa nkụzi asị ọgụ, ya bụ otu na-agakwa n'iru ịgba mbọ hụ na a na-ewetakwa ihe ịga nke ọma n'ọgbara nzirikọta ozi. Ka ọ na-anabata ya bụ nzere n'aha ndị isi na ndị ọrụ ya bụ ụlọ mgbasa ozi, ka onye bụ onye managing director nke ABS Sachido Obidiegwu kọwara na ya bụ ntụrụugo bụ n'ihi mbọ ABS na-agbabu tupu o were ọnọdụ dịka onyeisi ya. O kwekwara nkwa na ya bụ aka ọrụ mara mma ga-esikwe na ABS na-abịakwa n'ọdịnihu wee kpọkuo ndị natara ya bụ nzere ka ha gaa n'iru na-alụsikwa ọlụ ike. Ndị ọzọ natara ya bụ nzere ndị gụnyere Chidimma Ikeanyi Ọnwụ nke ABS, onye nyere nzere nke Outstanding Social Media Influencer, ya nakwa Izunna Okafọ, onye nyekwara Outstanding Indigenous Language Media Content. Kenere ya bụ otu maka ya bụ nzere nke ha kwuru na ọ ga-enyere ha aka ịlụsi ọrụ ike n'ime ka obodo dịwanye mma.